Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ ịkpọ m aka Jugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Hapụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji maka ya wee bịa bụ what is charm and how it works. Yes. Ihe na-achịkọwala gị bụ na na-enwelu charm is all about concussion, formulation of bringing many psychic powers together to formulate the same way I formulate ọgwụ na pharmaceutical. Mana anyị ma achịkwa gị na-enwelu normal natural formulations where artificial intelligence well so many negative effects to users. The same way as we want be very dangerous to even the you that consumes it. I want it out when they take care of chemotherapy. Gap the process. People don't want to get no one get off. Then I don't quite normal time. I go Doma Milliard by a mother now. You can enhance good health. Then ihe na-achịkwa wata ka gee ntị ya ghọta so many things maka na mmadụ ka ọgwụ si alụ ihe ọgwụ mmadụ ka o si alụ ọlụ then mmadụ nke ọma mmadụ nke ọjọọ. Before we dive into today's lecture, I can the month of August. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. But can you catch good number? We started group ritual over 3 years now. Believe in me, we have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media more than TV. Macaron don't necessarily hide Macabia. But I can tell you that you couldn't even way. Then, here we people say, then normally the interest in this one, I actually when you show to go in the temple, go for Kubio all over the world. The friends of the temple, the children of the temple, the members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. You are going to make it in the last day of the month. Again, I'm get me low and mini. But on a temple, charge to entities of powers. Then I been charge a boy, Saraka. Kewas UK. Na Tuanda Mus, Genda Musu, na Hamadum this line. So I want to show you in Ayabaja. A chat am no WhatsApp. Second announcement, I am in the month of August. Now September 16, Kaige annual festival for the children of the temple. So I want to child of the temple, Cheta. Na aja this year ga-adaba na September 16th. Then onye ọbụla ọ nọ n'ụlọ na ọ nọ ama ga-esonye na ya ebe ọbụla nọ n'ọsọtụ ụwa. Echefukwana na festival nke this year ga-adị very unique maka this year festival is special festival. Dịka esi malụ na festival anyị na-include iri ji Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Tetakwazie na nke this year dị very unique maka ihe na nke this year ka anyị ga-eme foundation laying of the consecrated place for school to bring me in. Now, after I know you are a child of the temple, I participate in here. Yes. Now, this year is very unique. He gave me contribute to your own quota, whatever, to make sure that the festival is very successful. Then we support the place of worship. And I tell you, then, what about the pictures of the place of worship? Chat me on WhatsApp. For our fans all over the world, you can see chat me on WhatsApp. WhatsApp number is 0805 7837672 or 08138243 Now let's dive into today's lecture. Kene kan ne kuma kia. Diki ne so ela na agwa na atusa message na agwa ndị mmadụ gbasara administration anyị. Ihe nchọrọ ịkọwala gị bụ na ihe gbasara charms. Gịnị bụ charms and eto si alụ ọrụ. Then charms wo the can see mbido na introduction is a formulation of psychic powers, radiations, bringing together, starting from living herbs, leaves, and hearing etc. Hearing the both from the animals and the radiation and vibration of you, the person now formulate here. The same way you able
Now the pharmaceutical company, the person with the pharmacist now formulate any particular drugs, medicine. Now put so many things into consideration depending on what he want that particular medicine to be doing. And he notes that every medicine are formulated. Ihe other one action nwere equal reaction. O nwere expiring date. O nwere the strength. Mgbe the strength ga-adị na the peak. Nwee mgbe the strength ya ga-agbada. Ọnya batara eji agba ọgwụ na a na-enye gị ọgwụ. Achọ ka were ihe ma ọ mara gị atụ etu chamsi alụ ọrụ. A na-enye gị ọgwụ ebe ga-esi gị ṅụọ nke a 2 times in a day. Ihe ọ pụtara bụ na ị ṅụọ ya in the morning. By evening, the strength of that medicine adịbago weak na ahụ gị asị gị nkwa ya ọzọ. Ihe ọ dago to reinforce the strength of that medicine. Ọnya batara na ebe ọ bụla ịfụrụ ebe a gwọrọ ọgwụ. Ọgwụ ahụ a na-eme gịnị? A na-eme ya nlekwa. Ị ghọtara ya? Maka na ọ agwọ ọgwụ nwere oge ọ ga-eruo the power the thing si n'ime ya ga-ebido to decay. Ọ gara arụzi ọrụ in full force then erekwapụ ya. And that is where the problem is. Ị ghọtara ya? Nlekwa ahụ a na-elekwa ya because ọgwụ na-ebu ebu. Mmụọ ị na-etinyere ihe mmụọ na-agada momentum. Mmụọ na-ebuso onwe oge ọ ga-ebudo ojizi aka emebe ile chọba nri ka o wee remain inactive. That mgbe ahụ ọ ga-ebido chọbazi ihe na-achọsi ka ọ kpataba ihe ọ ga-eri ka o wee nwee ike remain into existence. Ịghọtara ihe kpatara ọgwụ ji dị njọ mana na ọgwụ a bụ mmadụ nyere ihe the power. The ọgwụ na-arụ ọrụ because gị nwa na onwe gị na-agwụ ya agwọ. Put all your psychic powers, put all your energy and your vibration when you are making declarations. Na-achọ ka ị delegate that ọgwụ to one thing or the other. Then the same way na ọgwụ a na-arụkwa ọrụ bụ na onye anwa a na-arụ ya bụ ọrụ ọgwụ anwa particularly for mana ọgwụ ihe dị iche na ọgwụ bụ agwa m ụnụ na ọgwụ dị iche na arụsị. Yes, ọgwụ bụ ihe a formulated for a particular reason and for a particular person. Agwọrọ ọgwụ a maka gị nwa ka ebu n'obi wee gwu ya gị ka agbọrọ afa wee gwu ya. In some cases enwere ike ara agwụ ụdị ọgwụ dị anya asị gị weta akwa gị ma ọ weta ihe something like that, something belongs to you, a ga-etinye n'ime ya bụ ọgwụ wee dedicate that ọgwụ for you alone. Ụfọdụ ka ọ ga emecha sị gị gị weta ọgwụ weta na ị ga na-erekwu ya mgbede etu a ma ọ na ị gara awaka ya mgbede etu a ya bụ ọgwụ. Yes, then mana enwere ọgwụ dị positive. Ọgwụ dị positive wụ ọgwụ obodo gwọrọ and the ọgwụ dị majority of ọgwụ dị positive adịghị abụ ofu onye na-agwụ ya. Example, o nwere obodo dị iche iche nwere ike ijikọta aka ọnụ gwọọ ọgwụ then onye ọbụla bịara igbu ha ka onye agbuo onwe. O nwere obodo nwere ike ijikọta ọnụ ọ bụrụ na enwere ndị invaders ndị ọgụ na-ada abịa befa ha eje gwọọ onye gba ọgwụ ka ọ ga-abụ iburu ọkụ bịapụrụ ihe ọjọọ n'obi bịa be ha. Once crossụrụ the scanning machine ha debere as ọgwụ ha ji wee protect the entire town or the entire village. Ịbatazi ebe a dị unconscious ime amazi onwe gị. You neutralize ya whatever ọbụla iji so that aka akpara gị wee zeke udere wee kwuo mmụọ chibere ọzọ. So ihe niile na operative charms onye abata na ije ihe dịka na ijere n'okwu mmụọ ma ọ niile eje some village squares ifu ebe atụrụ ogu a na-akpọ ya itu ogu. Enwere ike ife ihe dịka akwa efodu o nwere ihe dịgasị n'ime like ọfọdụ n'ime ma ijite ha ma ihe ndị ọzọ eji wee kwubi okwu wee chịkọta ya ọnụ wee kwubie si onye ọbụla bụ ihe ọjọọ bata ebe a ọ bata ebe a na ihe ọjọọ ahụ bụ n'obi ama adịzi ile. Mgbe ahụ ekwubiri okwu a ka enye that life. Yes, so ọ nọrọ ebe a scanning machine ga-scan onye ọbụla bịatara na that arena ntị ọ dị nke ahụ positive because the intention ihe ekwubiri mgbe a na-formulate ya determine. Ịghọtara ya? Etu a ka ọ dị n'ọgwụ. O nwere ụfọdụ ọgwụ ụfọdụ high drugs ya bụ ịchọ igonu on in a good society they will not even sell it to you. Ha ga-asị weta those cost prescription because ha ma na ọgwụ dị etu a dị very dangerous. Yes, so ụdị ọgwụ dị etu a kwesịrị even na pharmacy igocha ya document ya so nwee some ọgwụ ụfọdụ dị very mild like ọ bụrụ nwa nwaanyị dị ime asị na nwaanyị dị ime ama ṅụọ ọgwụ a ma nwaanyị dị ime nwere ike ịṅụ nke ndị dị very mild. Ịghọtara ya? So depending na the formulation and ihe etikọl wee kwuo wee determine the engagement and the milligram etirie ya determine na ọ dị mild na ọ ga-adị very strong. Nke ọ dị o nwere ụdị ọgwụ ọ ga-abara formulate asị na ị ga-erikwa nri
ihe ọ pụtara bụ na ị ga-agbasi ike. Tụwa ka ọ dịkwa na ọgwụ a na-agwọ agwọ. O nwere ọgwụ dị iche iche ọtụtụ ndị ọbụla nke obodo mewere ihe for their well-being, and ife hapụ n'obi maka ọdịmma ha, maka onye alachara ọnụ ụgụrụ alachara ọgwụ ndị a bụrụ ajọ ọgwụ, maka obodo mere ihe for the interest of all. Emere ya ka e wee megide mmadụ. The intention is very noble, the intention is very pure, maka ihe o nwere after effect, because o nwere onye a na-achọ ka emegide. You are not stepping on toes. Ihe niile abụ ihe mmadụ siri ya dịrị ya mma, ịghọtara ya. Ọnọdụ ka onye bịara na bie tinye security details, nwee ndị security na bie tinye cameras, o nwere after effect. Afụ ndị ọjọọ edile wute ndị ọjọọ, ọgwa na afụrụ ndị ọjọọ udo dị, ịfụna na o nwere after effect. Onye ma bụ ihe dị na ya. Mana ọ bụrụ na itinyere time bomb, ịma na time gị onye oge a weda ma ọfụrụ mmadụ ma ọ na ọfụrụ mmadụ gbo blow. So ọgwụ a gwara agwọ nwere like a time bomb nwere renewal, ịghọtara ya. So ọ bụrụ ihe dị na ya. So mana ọgwụ obodo gwọrọ ada enwe na renewal, ịghọtago. Ọgwụ mgbe ụfọdụ enweghị nwee mgbe eji celebrate kwa edotakwa mgbe anwa nkwekọrịta ndị obodo na ụmụ mmụọ kwekọrịtara mgbe edebere nya bụ ọgwụ a dị positive. Etu agwa dịkwa obodo dị iche iche kwubere mmụọ dị iche iche, arụsị dị iche iche, for one thing or the other. O nwere ike ọ bụrụ family obodo ndị agha na-abịa awakpo dịka nke dị be anyị, wee jikọọ aka ọnụ wee hiwe ụlọ as for protection, ịghọtara ya. O nwere after effect because ọ mmụọ obodo debere for positive. Yes, etu a ka ọ dị n'ihe ndị ọzọ ti arụsị dị iche iche edebegasị maka ọdịmma. Ihe arụsị a na-eme ọwụ ịlụ ọrụ dị mma, ọ bụrụ ọgwụ ka ọ bụ, ịghọtara ya. Ịbịakwa bịa nwee ihe ịyọrọ ya mere ya, mana ọ bụrụ nlekwa, ịghọtara ya. Ka bụrụ ka ụnụ onwe ka o si wee dị wee ada agba aka afụ nwata ese n'ọnụ, iwere ihe ọdụ na-eri wee jekwu mmụọ si ya biko na m nyekwara m ihe dị etu a imere na mma bịa kene gị. Ka awụ abụrụ nlekwa. Nke bụ nlekwa dozu ọgwụ a agwọrọ wee gwa gị na ị ga na-egburu ihe tere, ma ọnwụ ndị na-eji agwọ oke ite agwọchara gị agwa gị ọnọkwa mgbe oke ite gbakwara asị gwa gị wetakwa ihe bịakwa tikwa, ịghọtara ya. So onye abụ ọgwụ. So ọgwụ na-arụ ọrụ based on one, the programming, the creation. Onye na-agwọ ya bụ ọgwụ, maka onye a na-agwọ ya bụ ọgwụ na-agwọ ọgwụ ka ọ na-etinye dozi akụrụngwa. Nwere ike ịbụ animal parts dị iche iche, nwere ike ịbụ mgbọrọgwụ, ma ike were ahịa, ma ihe niile ọ na-ekwubi okwu. Mgbe ahụ ọ na-ekwubi okwu, ọ na-energize power ya into that thing, because no intention ya ihe ọ chọrọ ka ọ lụ. So that ọgwụ anwa ga na-eme ihe nyanwa bụ onye gwara ya mere. And echefukwana na onye na-agwọ ọgwụ before ọgwụgwọ ọgwụ, ọ ga-akpọkụ forces, o nwere mmụọ o ji agwọ ya bụ ọgwụ. Ọ ga-akpọkụkwa mmụọ a ka ọ bịa tinye aka na ya. Yes, ọ bụrụ na onye na-agwọ ọgwụ ọjọọ, of course ịma na mmụọ ọjọọ ka ọ ya akpọkụ, ịghọtara ya. Ihe wo nwere mmụọ ọma nwee mmụọ ọjọọ. Mmụọ ọma bụ ndị na-alụ soli ihe ọma. Ndị na-alụ ihe ọjọọ bụ ndị a na-eji emebute they can take what will not belong to them. So also more so ụmụ ahụ wee formulate ya. Now that ọgwụ a na-arụ ọrụ because of na nke nwa na onwe ga-eji afa wee gwọ dị ọgwụ believe na ya na-eme nọkwa ije chukwa ya. So without you believe in ya is useless. Then without onye anwa na formulate ya, ihe energize ya, tinye power ya n'ime, kwubi okwu na ya, were obi tụkwasị na ya bụ ọgwụ ọ gwọrọ, ọ ma arụ ọrụ. So ifu ihe ọbụla nwere action nwere reaction. Mana ya na-achị gwa njisi usepụ aka n'ọgwụ na ọgwụ na-ebu ebu. Ọ gwụrụ ebe ọ ya eburu o jiri aka ekpawa ndị ka o remain relevant, and by then o nwere ike bute ezielu so many things, ịghọtara ya. And nke ọzọ bụ na ọgwụ ada ala sedentarity, because ọgwụ abụrụ mmụọ. Ọgwụ science formulation ka tinye n'ụdị a, all formulated things. So o nwere limitation between the time and space, because ihe ji wee formulate ya bụ ihe na-emebi emebi. Ihe niile eji formulate ya bụ within time and space. Those mgbọrọgwụ will decay, ahịfịa will erekasị, anụ esi n'ime will decay. So power ya dị limited, and the power ya can only operate within the gross material with even low vibrations. Onye abatara onye gbagotago na spiritual vibration, onye mata ihe gbasara high spiritual operations, we overlook those things, because those things enwere ihe ọ bụ to onye rigoro high, ma chọrọ onye abatara na mmadụ protect that particular charm against you. Ọ bụrụ na ị na-eme operate na higher frequency na higher vibration, onwere ihe ọ ga-eme.
because all ọgwụ bụ ihe eji control ọgwụ mind, the mind of onye na-project ya, onye gwọrọ ya, na the mind of onye believe in ya. So ọ bụrụ na mmadụ na-achọ ka o were hypnotize ya gị, it depend on your own vibration. Ya vibration dị weak, onye ahụ na ọgwụ atụ gị. Ọ bụrụ na vibration gị strong, nwere ihe ọ ya eme nchọ. Then nke ọzọ na-achọ ka nkọwara gị bụ mana ọ bụrụ na arụsị dị ogechi, arụsị abụrụ ọgwụ, arụsị mmụọ ka akpọturu, mmụọ anaghị anwụ anwụ. Onye kpatara na o nwere ụfọdụ arụsị nọ n'ala Igbo dịgoro thousands of years. Ịghọtara ya? Arụsị enwere expiring date, because arụsị ewu mmụọ ka akpọturu. Ịghọtara ya? The same way fada na-ewere blessed sacrament kpọtuo Jizọs na Jizọs aba ego n'ime blessed, na Chukwu ha aba ego n'ime blessed sacrament. Ịghọtara ya? So etu a mana ọgwụ nwere na-eme operate within the time and space, because the beginning of it is ihe a formulate oyichi na-anwụ anwụ, mgbọrọgwụ na-anwụ anwụ, ahịhịa na-anwụ anwụ, anụmanụ na-anwụ anwụ ka eji formulate ya. Ntị ọ dị. Mana ebe a kpọturu mmụọ, ezigbo mmụọ ewere ọta, akpọturu ndị ichie, ma ebe a kpọturu arụsị, ihe a bụ an entity support, is a spirits, and the spirits adịghị anwụ anwụ. So just inye ha ọnọdụ n'ofu ebe, they will never die, because spirit adịghị anwụ anwụ. Ntị ọ dị. Onye batara temple ahụ ya na-eme ihe ọgwụ. Yes, maka na arụsị na mmụọ karịrị ọgwụ. Mmụọ bụ mmụọ, it lasted eternity, from eternity to eternity. Mana ọgwụ na-eme expire. The same way ọgwụ arụ na pharmaceutical company si eme expire. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi, chat ya m na WhatsApp. Agwa gị na achọrọ m ka nkụzi atọ ogologo. 08057837672 or 08138243871. Na ya na screen gị ga-afụ nọmba asaa m kpọrọ. Ekpere, ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored, may you be liberated now and forevermore. Ya gazie. See you tomorrow.